Ọhaneze ndị Igbo gbatanụ m ọsọ ka unu nụkwa ihe nna anụ n'ụbọchị nke taata na ọ nwere nwaanyị jekwala ụmụ ya bịa mekwa ya accuse nọ na ata amụsụ. According to ha na ụmụazị jere ekpere ebe nwana ka ha jeje ebe a na-afụlụ ha ọfụ, ha wee sagide ụmụazị isi wee sapụ ha ihe ha ji bụrụ mmadụ na brain ha wee na-adazụ kwalapụ. So mana as God may have it, it is the real man of God will decide to address the issue of the family. Makana, everything has a solution. Because now I also want to tell people that unu na-aga na-efegali na-agagali malo na ebe unu na-aga malo na ebe unu na-aga makana ọ naghị afekwa na-arụ ọfịaba arụ because na ụmụazị ga-enwe ebe ụmụazị agagide ihe na-ajụzi mmadụ kedu ebe unu na-aga. Ya bụ the same thing nkwu maka the other woman pụtasị na evangelist ebuko ibulu ha amụma family ha wee mee nka mekwa nke ọzọ. Agwa ma madam, call your children together, jụọ ụmụ ebe ha gabugo before ha bịa Zion, ebe ha gabugo after ha bịacha Zion ebe ọzọ ka ha na-azọnye okwu. Because na one thing about human beings is that mmadụ bido chọba solution to their problem na nweghị ebe ha ya ejefọ anyị niile ma nke ahụ. So they should go and find a way first of all kwuo ebe ha ga, because I can beat my chest and tell you na bụrụ sọsọ na nke evangelist ebuko biko ụmụazị ha gago. I said it in some of my videos now, but people did not pay attention. Like this one now. Ụmụazị agaligide onye amụma nwa na mara ebe osi ha ṅụcha kolosa ha na-aṅụ. Some of them ha na-akọ ihe n'etisi ezinụlọ ha fana na family ji ego ha chọọ ka ha tisa ezinụlọ for 3 good years plus. Nwaanyị onye na ụmụazị adịrọ na mma. Achọrọ m kwunene this video because after the encounter with this man of God, decided to sort everything out and the children started coming back again. My grandchildren, my great grandchildren, my everybody started coming back to the family together again. Makana ihe abatana because onweka family is no gide man have darkness in order for them to also rasa the family completely. So ajihera we na-ekene all the genuine men of God na-eme ka ihe na-aga na Igbo anyị na-emekwa ka family dị n'otu a na-asị ha Chineke nna gbaa ume na ọ dịrọkwanụ easy. I wee na-asị ha ebe ọbụla ha nọ biko try and locate a good man of God. If na everything niile na-agala gị siriri werere maka na nwaanyị nke a she's a living testimony. What happens to others nwugolunu today because na somebody accused them somewhere. Ọ na-eme n'ụka na-eme na omenala because onwe ebe ihe ejecha achọ ha na-egasa gị isi asị gị nna nekwa nke a nweta nweta ọkụkọ nke nweta ebini nke ka egbuolu gị nke ka osi na-enwe video post mgbe ahụ the boys na ogbugide gị ebini mgbe a na-achọ visa gbuo ebini for more than 4-5 years. Ọ na-egbu ewu ma ọkụkọ. But after he encountered one man of God again, the man kpele he got his visa. Today ọ n'obodo oyibo na ọ na-emekwalụ onwe ya ihe and he came back and threw away because o ji eme itinye ndị ọjọọ. Ọ bụrụ na onwe ha ndị ezigbo ihe dị n'omenala onwe ndị ezigbo dị n'omenala mana how will you now locate them because na ndị ọjọọ emego onwe advertise station chọọ onwe ha in various places that can be easily to be located. Ngwana ndị bay ọkụchanụ ka ọha m n'ọnụ nenene this video. I will be back again. Anyị na-etinye this video ka ụzụ na mara kpụ ogene wee nwee ike na-egbe anya n'ọdụ. Mama nwaanyị ọcha biko gị na ụmụ gị unu ewe n'iwe ka ewere your video wee mee ihe nkụzi. Aha m bụ Ifrem Ọnọnye. Ebe ha gara ekpere asị onye amụwaji ego ha na problem ha n'aka maka osi. Gị nwa bụ nnefa? Dị otu ihe isi ike. Abịaghị asị ọmụ bụ ya. Gị bụ nnefa? Ebe onye amụwa sogburu ha sị na asị na ọmụ bụ na mụwa amụsụ na ihe niile a na-awụ. Onye amụma sị na ebe amụsụ? Onye amụwa gwara ha na ọmụ gbochiri ha ya kpata ha ego na mbụba amụsụ na mwụ ọgbanje na mba alụsị. Enweghị ya asị ma abụọ. Ya abịa butegide m nnọọ mgbe ahụ. So butekwara anyị nsogbu. Ụmụaka hapụ na ha biko n'ihe na ha na-akọwa amụmasị na enweghị nke mbụ mana ụfọdụ ekwere ha. O butere anyị nnukwu nsogbu na ezinụlọ ahụ na-atarị ya m ihe ganye na amegidezie
Chineke gbapụtara m ebe anyị bịara n'Obosi so na nke ọ na-onye turukwa ofu nwa m o so nwa m ahụ bụ nke bịakwa na-ekwu nsị onwe ebe ọ na nna eji bikọsa asị na eji ejeme deliverance so deliverance na agadi abụghị m ọgbanje mụchaa ụnụ zụchaa ụnụ luzie n'ikpeazụ a bụrụba ọgbanje ka esi gwa ụnụ ụdị ekwu ahụ ụnụ kwela so nwa ndị ọka n'isi si na eji eme deliverance so omeghị ebe m na-aga awụme katik and na ezuru m ezi na katik kwudosikwa ike na ya so na nwe ebe ọzọ mma karịa sọ chapel n'ebe nna eje so nwa m aha bidozie nwa nke ahụ ekwenyekwe ha o wee batasị m o nwere ebe wanụ nwa gbakwatụ si na nke ọ na-enye nke from ọ na-enye na anyị eje ebe ahụ na ya hụrụ ya na online. Mama was able to handle her family problems without bringing it to the public domain. So the boy obele nwa m ka ọ wọrigide o anyị wee bịawa afọ ka ọ dị ya si ha emebi ma abịa nkịta ya sị na afọ na ebe ya achọpụta ihe mbụ ebe anyị agbaga ama na ebe amụsụ ama na mba amụsụ mụ na-agba ọsọ so wee sị ya ngwa amala ebe ya ka anyị gaba were jụrụ njuju ebe ahụ ya ka anyị bataruziri so bata for the brother without iflem ọnụ ya so anyị na-anọ ozugbo na-abata agwa ha mekwu me anything so thank God na ọnwa m ahụ ya ma ta ya bata nọrọ n'oche ihe o kwudoro o bidozie sị m mama m kwụrụkwa ka ebe nkwụ m kwudosie ike ihe awụkwu izu o bidoro na gọọmenti izi obi esi eke na mbido kọwa ihe niile ahụ ụmụ m kọrọ sị m zụrụ ụmụ zụchazie ruo n'ikpeazụ asị m gwa mgbe osomogwo nke ahụ na-agwakwa ihe anything ọ na-akọzi ihe ahụ nwa m kụja mụnwa kụjakwuo anyị na-enezi ya anya so ka anyị kwụzie okwu ọsọ anyị ekwugo n'ihe ọnwụna jisi aka anyị na-akọsị the problem niile wee sị na ihe mere n'ụwa na meshek kwara mkwụrụ ebe nkwụ na amụma asị ka ha na-ebu wee sị m obi m dere dere ihe niile ahụ ga-adị mma na ụmụ m niile a na ha ya anachiatakwa azụ enwekwara ike onye bụrụ ha mma na ihe na-eme ha si n'ụlọ abụrụ nne ha ka o bu n'obi ha nwa bịaza si n'ụlọ nne ha wee gbakọta ga-azụ since how many years? Almost 3 years o so mgbe enyezi anyị ekpere so anyị ga-amụ na ndị ahụ kwere na anyị kpere ekpere ahụ so ihe kpesịakwa ha ekpere ahụ 1 week ka anyị ji kpe ekpere ahụ so nwa m anaghị akpọbụ na fon ada bido kpọọ m na fon ndị surprise almost 3 missed call ebi ndị ebe ahụ ebe anyị na-ekpere ka a na-akpọzi m ị nọ na ekpere ọkpọba gị na fon mgbe ya na-arị nje ọ bụrụ ya ma ndị surprise na nchịkọta ihe niile ụmụ gị anachiatakwa niile anachiatakwa n'azụ gwakwa gị mama ọkwa mama ya nke ahụ onye kpọkwaziri m za ya ọsọ mama na ha ncha ya anatakwa unu Disemba ka ha bịa mee m obi aṅụrị after 3 years after 3 years ọ dị ha akpọba m ebe mee m nnọọ obi aṅụrị na-anọkwa ha niile onye ncha n'mbata na Disemba ma ụmụ nwunye nwa m ncha niile ndị gbakọtara ya azụ maka na asị na ị na-ata amụsụ na m na-ata amụsụ na m na-echenji ihe nwa n'afọ mana site na amara nke Chineke ka anyị bịachara ekpere ihe niile ahụ were dere du ha ncha niile nọtara bata nnọọ na Disemba 2023 a aṅụrị dị nnọọ be m ekwe taa ha ncha ma ụmụ m awụrụkwana m ụmụ m so Chineke anakọtakwana ha ekwensu ụmụ m ọkpọkọrọ kpọkọrịkwa m nwa nwaanyị ahụ na-agwakwazi ụmụnne ndị ọzọ si gịnị ka a nazikwa azọ na onye ya emekata anụkwala asị mama ya jiri mee nke a mee nke ọzọ ya na onye ahụ emejuo ihe na onye ọwụna mekọtakwa asị mama ha asị ha ruo taa ma na ya ụkwa nnu na ụdara nwa m ahụ jibukwa mme egwu ije ekwensu kedu ekpere ị na-ekpezi n'isi fa na-asị nsị ahụ gịnị ha bịakwara ụfọdụ na-atụrụ ụjọ mama obi aṅụrị njiri nabata ha maka ama nnọọ ekwensu bịara iche ihe m ka ọ bịara akọm ụmụazị Chukwunye nke ọ bịara ịnakọ Chineke nakọta njikwa obi ọma nabata ha ncha niile ihe niile ahụ dị nke nji ekpọrọ ihe chezọọ ha ncha nabata ha gụrụkwa ha n'obi ka ha sị Chineke nna ya biko ya gọziele ha ibe ahụ ekwensu jiri were chọọ ịnakọrọ ha ọha akụ na ụba nke ụwa ya gọziele ha ọ ya ka nna ya Chineke si ya o mekwuole nya o mejuola m nkwa ọsọ m zụcha ụmụaka azụ ma zụcha na ahụ ka ha zụzie nkịta nye niile anyị mepụrụ unu anyị lụkwara 13 na ụma Chineke ya ma ya gọzie ha ka ha lụtọpụ ya di ọkpara ya bụ nye ya enu ka ọ lụtọpụ ụlọ m na ya lụkwara ndị niile ha ncha niile ha nche ezuo n'ebe famili nke ha ekpere m ka Chineke
gọziele ha ihe ahụ ekwensị ji atụ ha akpịrị ọ Chineke nwe akụ na ụba and na Chukwu ka anyị kwenyere Chukwu ana m ayọ ya nye ụmụ ya akụ na ụba na ayọ ya ha anọghị na mmiri were asọ mmiri na-akwụ aka ụmụ Chukwu anyị ọsọ anyị ji na-enye enye ya ga ha na-arịọ arịọ ya gọziele m ụmụazị ka ha na-enye enye aba na akwụmagwa ha kịta onye onyinye ka ọnụ so na Chineke ga-agọzi ụnụ bless ụnụ ihe ahụ ụnụ na-achọ ụnụ ha ji enwetacha ya n'aha Jizọs ekpere m n'isi ha